n'ụwa mmadụ nọ na ya, onye ọbụla bịara ụwa nwere ihe ọ bịara ụwa ịbịa mee. Onye ọbụla nwere destiny, onye ọbụla nwere purpose for coming to earth. And to every man is appointed some spiritual entities or spiritual beings ga-enyere onye ahụ aka to fulfill his or her destiny. O nwere ihe a na-akpọ ndị otu iyi ụwa. Ndị otu iyi ụwa. Ndị otu iyi ụwa bụ mmụọ ndị chi gị assignụrụ gị to help you accomplish your iyi ụwa. Iyi ụwa gị bụ your destiny. Ihe ị bịara ụwa ịbịa mee, your life mission, ọnya bụ iyi ụwa. Nọ ihe dị otu a ka ị na-abịa ụwa ịbịa mee, that is iyi ụwa. And then ndị otu iyi ụwa bụ ndị otu mmụọ ndị so gị witnessly those iyi ịṅụrụ tupu ebi ụwa. Because actually nọ gị nwa na mmụọ ji aka gị wee define ihe na-abịa ụwa ịbịa mee before you were allowed access to ụwa. So these spirits akpọrọ ndị otu iyi ụwa, their job in your life is to help you, to guide you on the path of that your iyi ụwa, accomplishing your destiny. Amame na aghọta. Maka na ka ị nọ na mmadụ, ọ nkwazi ndị nọ na mmụọ na-enye aka wee na-agbaziri gị. Appeasing ndị otu iyi ụwa. Ụfọdụ ndị na-asị na ya abụọ iyi ụwa, asị abụọ ya emefe appease and all that. Ọ dị ekwezi nwa aghọta otu mmadụ ga-esi wee na-abụọ iyi ụwa. Because iyi ụwa is simply life mission statement, your destiny. So ọ dị ekwe m aghọta how one can go and excavate something and they call it iyi ụwa. Anyway, that is topic for another day. And anyway, because I don't talk about something that my spirit don't accept. You know, a lot of people come to ask me, Ezinwa, how do I appease my iyi? I don't mean you appease. What you appease is in due to Nyabi. Those spirit forces, spirit beings assigned to help you towards achieving your destiny. In Awata, that is the spirit you appease, not the you itself. Now, how to appease you? I am giving this teaching because of the numerous questions that people bring to me inbox. How do I appease my you? Appeasing in dot you. All these are spirit beings, so sick. In Awata, you can always reach them on Anjana. Anna. You can always reach them through Anyang. They are present there all over the atmosphere, the air. Do you understand? Ụfọdụ nọ kwazi na mmiri, ụfọdụ nọ n'elu ala. Mana anyanwụ bụ the access to all. Mande ọ na mmiri, mande ọ n'elu ala, because anyanwụ na-acha na mmiri, na-acha n'elu ala. Ị na-aghọta ihe m na-agwa gị? To me, Ezinwa Anaedo. To me, because you are coming to me in boss seeking my opinion, right? Oh, okay, here na agba gị manya gana well with other DBS. Mana mana we Ezinwa Adicha. Ada mama. To me, Ezinwa Anaedo, if I want to appease my ndị to you, do you know what I would do? Mebulu oche. Pụta na mbala ezibe m. Edewe m oche n'ọla ana, chi anyanwụ iru, anyanwụ ụtụtụ iru. Ị na-aghọta ihe na-ekwu. Ewe m wele ọjị ma ọ bụ wite mmanya na ihe ndị m chọrọ iji were appease those ndị otu iyi ụwa. Maybe na m chọrọ igburu fe anụ.
enwe m ike kata akwụkwọ ogilisi dewe na ana ebe ahụ n'iru anyanwụ, ewe m nọrọ ebe ahụ wee were ọjị were ihe ndị ahụ wee kpọọ fanwanwụ ndị otu iyi ụwa m gbaa afa m. Ị na-aghọta? Intention gị, your mind is what assign rules and dimension. I will call on them. Mgbafa nọ mfọ aka m na-emere ife, mgbafa ihe m chọrọ ịgbafa, agbanụ mfọ ji ahụ tụpụrụfa malụfa nzu, tụọrụfa mmanya, gbuorụfa dị anụ, sie ite mee saraka. That is how I appease my ndị otu iyi ụwa. Ma ọ bụ na ihere ka na ọ bụ na m achọghị igbu anụ na ụmụ ihe biskit, mmanya anụ, whatever. Otu ọkwa ka m esi wee kpọkwafa were ọjị gwa ha okwu with those items, mgbasi afọ okwu about it. Ewere some portion of those things dewere fa na ana wee kezie ndị mmadụ dozo mmanya ma ọ biskit and whatever. Ndị mmadụ aṅụọ, ndị mmadụ erie. Nke ahụ saraka. I have appeased ndị otu iyi ụwa. As far as all non-fun I can call alpha, and in my own name, it goes like that. In our hand, Ndo you are milk easy, Elquazimiki mefa appease by Ikokota some things, essentially you ega motherless baby, Mobu ega rehabilitation center and all those places, you know. A one warrior, there were those things. Where Bohaman do to you, a one will you have a pacific and if I know non for a kanji and Masaka that I'm dedicating this Saraka to them. The one God shall Baby venture Kahamel, Yosha, Bashan Hope, that they should make it easy for me to achieve my destiny, this and that, whatever, and go and with each other. Mbacha fair one for jail. Gapple offer, book all those things, Megan, Gawalo, one motherless baby, Ganyafa. One day you have appeased your daughter to you. And I got to hand level. Mana nke Ezinwa Anaedo na-aghọta ha bụ na mmadụ ya ga gwuo certain things, gwupụta certain things n'ime ana were etinye n'okuku ma ọ bụ n'ọkụ, a na-egbukwasa ya ọbara sị na ọ bụ ndị iyi ụwa dị ya bụ ife. Mba, ọ bụla ọdụ ndị asị gị na iyi ụwa dị ya. Ezinwa ada aghọta that one. For you asking me about how to appease your ndị otu iyi ụwa, this response, this my video is for you. Listen to it. Whatever you learn from it, go and do it. In Agata, it's square or the other way around. No, I bought something. Tinyarogena, whatever, or whatever, you know, your banner. Ga was a square again. It wore Balora in a bully or Balanca was again. Ezinwa Anaedo, Anaedo, Wagoge. Nchi melon do you and me under the sun. Naja and Ankete. Me and Nagalon. Ya mana ona anu wa bụ na mo asidibia na mo nwere ndị otu m na bem ndo mkpanata na bem dọlụ fa na ihe ni ebe a ndọlụ fa na ka mmanụ wee gburu fadata anu mana ọ na mo bụ dibia oblong you are not a dibia ikpanata ha ndị mmiri na be igbo ha. So just leave this part, focus on that part m kwuru about ịnọ n'iru anya wee me. Everybody is not a dibia. Mana m kene kwaro gị ọkwa na eju Ezinwa nke ọ ya asa wo asa gị eju m nke ma nsanwu abanga nketa. Mana m kene ucheta na ebe nkwa na na-emesa aka na obi asa aka ndị mmiri ndị otu mmiri ndị iyi ụwa sokwazi na ndị otu erike enwere ndị otu ọgbọ. So where body you can even be part of Ezinwa Salaka. You say no ndị iyi ụwa gị ka na dedicate the Salaka to. Ị gwa ihe ịchọ ka mere gị ị na-aghọta ihe nnebu ekenekwe ngwa onye ngwa ntị ya nụrụ. Chat me on WhatsApp if you want to be part of Salaka anyị na-eme 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary omenala Igbo. Ka emesịa.